nwanya ka di rolu ko ji we da kutubu nya we kusa ebe niile e we kpọ nwunye we gbata ọsọ nya phone ye dapu iche nya bụ ego dapu iche ihe niile o ji da nnọọ so dị nnọọ bịa nnọọ collapse n'ike ọ bụ onye na-akpọ shop ya so ka akpọzi nwanne anyị nwanyị ọ bịazi achịli fonu die wee na-ada kata na-ada garangaram hey o wee bụrụ ụmụ nwaanyị anya na ya bụ ukugo ebe fa ga-eje wee nweta onwe fa hey so nwanne anyị nwaanyị na-azazi fonu a and ụmụ nwa fa amakwa na nwunye ejizi fonu maka ya na di ya nara adịkebe na mma na afụ gị ka ihe a si wee mee so ọ sịrị na die nụrụ ya mgbe ọ dịkwa obele die tọrọ ya ọfụma die tọrọ ya with ihe lụrụ 20 years and mgbe die bịa ịnụ ya o nechere anya si ha nwoke atọkakwanụ ma ọ bụ agadi nwoke mama ya wee si ya o nwere ọ bụ agadi nwoke ọ bụ na ọ bụ ikolobịa na ọ bụ onye ọbụla elubere 60 na ọ bụ ikolobịa gị gaba ga-emekwana ka ihe mmeli ka ịkwụsị m ihe mmeli na o ji ego o ji nne ezigbote ego dị man bụ aka ji akụ ọ na-agba China na-emetụ ego aka ọ nọ mma na ọ bụ odogwu zuru oke nya gaba ma papa ya ma mama ya fọs ọnya si anya gaba o wee necha anya gaba ifukwa nwanne anyị nwaanyị ọ bụ asa na mma ịma na ndị a ji ego bụ aka ji akụ fa na like na asa na mma and ụmụaka fa kachagodi nka fa na like ụmụaka fa bịa nnọọ fa atụchala omeji nnọọ ọ bụ ka fa si eme and fa na like nnọọ ndị adụ ụcha na-ama so o wee sị na ọ dịkwa nnọọ ụcha na-ama ọkwanye ya ka abatasịrị be nwoke a o wee bụrụ na nwoke a bụ mkpebi aka chewing-gum nya aka aradite ọ nara eli ọ bụ akpa akụ eli ọ nara enye dị nwunye ego nke o ji enye ndị ọgụ ya ifugozi na ihe eji maka ya gaba o wetezie ifugie nwanne nwaanyị a na-ekpesezi mkpesa na-akọsa nkọsa mama ya si anya dibeni na ọbụgolu nke o jekute and mama ya bụ Christian mmadụ ọ na-eju ụka ọfụma nya o bụ ụka n'isi nya bụ ịchọ ọnya n'ụlọ ụka ị ga-afụ ya amụ ya ama asị onye bụ ezigbote mmadụ so ewesizia o si na common ego nri a na-akụta ya n'ugbo a na-akụkata duga tupu eweta ego nri ọkwanụ ya so wee si na ewesizia ngwanụ o nwere ihe ọ na-arụ si megheli ya afịa ka emeghesilie nzu afịa anụ so o wee gaa n'iru n'ike nnọọ wee mee vom wee gaa n'iru ego ju ya aka niile ọ na-akpatazi akụ bụkwala aka ji akụ dịzikwa ka ọ na-aka di ya bụ ịmara nnọọ onye na di ya razi ma ọ bụ ọ na-akazi di ya ịma ihe di ya mee di ya wee bido tajibe anya o nwere ụfọdụ ụmụ nwoke n'aka nwunye fa gaba n'iru karịa fafa tajibe anya di ya wee tajibe anya wee were aghụghọ wee bịasị ya nwunye m bụrụ kene m ego o nwere ihe nchọ ime nkwupụta ụgwọ ahụ ka nyeghachi gị ego nwanne anyị nwaanyị a wee buru ego bunye di ya akata mkpụ ego di ya wee buru gbachie ọ bụkwa n'uche na ọ ga-akwụghachi enye ọ bụ alụlụ a na ọ chọọ ka nwunye daa maka ọ fụziri na nwunye na-eme show na-ego akwa na-emezi ọfụma nnọọ karịa anya o wee nakọli ego niile a si na anyị bụ otu emechie ka m kwuo gị ịmakwali na emelide ote aka onye na nwaanyị ego nwaanyị a wee bịazie ụgwọ wee si ya di m ka ezinyezienu m ego igwe m na nkwa di ya wee si ya kọmọn si m n'iru pụọ ị na-asị m nwunye gị ego gị o nwere ego iji wee bịa o nwere ego ibu wee bịa mgbe nnụ gị si ebe a pụọ come on get out man ihe a ka ọ gwa nwunye wee tie mkpu n'oke onu bebe ka o beziri akwa alili ọ maazị ihe ọ ga-eme afịa na-ada ka afịa na-adazi ihe o meziri bụ o bido jebe na taba n'aka nya bụ ndị ọ na-azụbu afịa ọ na-enye ego kash wee na-eburu ngwongwo o jee kọsacha alụfa nkọsa wee yọọ fafa trọst ọnya na-ebunye ihe ọ na-agbakwa China na-agba Hong Kong so o jee ebe ahụ na-ebute buchiche ihe niile tochi ebe niile afịa bịabakwali ya wee riga olia nnọọ chukwu nyere ya ka ọ dị ka ọ bụ akala aka ya nnọọ o wee mekwa vom wee lia wee balansị ya wee nwekwa ego bụkwara aka ji akụ a nwaanyị aka ji akụ ndị ọ bụ obele nwa na-eti ka ọnwa
ụkwana ya di ya wee fụ ya wee fụ na nwunye ya alịpụgokwe na di ya na nwunye ya na-etizi ka ọnwa obidokwe ntaji anya na-azọgbu ana obido bụrụ okwu na ụka tụọ wee na-emesa nwunye ya ilo na-ataji anya kama ọ ga-aṅụlibe na nwunye ya na-alịgo ọ gbarapụli ya ego ụlọ gbarapụli ya ego nri gbarapụli ya ego nkwụrụ ụmụazụ ụgwọ akwụkwọ si anya mebe na o nwere ego o ji wee bịa ebe a na ọ bụ ụbịam ọnụ ntụ si ọbịa o were ego kwipụ onye na ya wepụta ego bịa zụta ụmụ ya mbara ụmụ ya ụgwọ akwụkwọ sibe nri ọsị ya na-eweta nke ya di ya na-akwa na-eweta tenkụba afụ 60 peni ọ naghị eweta ihe ọ na-eme bụ o weli eje na-achịnya ụmụasa Chineke ihe a ka a na-emezi ya fana abụ nọzialị nnọọ na-ese okwu ọ dị nnọọ ka mmadụ na-abụ nọ n'ụlọ ma mmadụ akọ nya fana abụ bi n'ụlọ ma ọ dịzịa ka ọ na fe ebiri fa na-ese okwu ka katan rat mgbe niile ọgbọ a na-ada kakpi mgbe niile duga mgbe niile duga ihe a ka fa na-eme emelide ike wee gwu nwanne anyị nwaanyị wee kwalụ na nazia o si na otu ozizi ahụ ịghọtago na amamụ ya na-ebe kedu ihe ndị mmadụ ga-akọ abụ m Christian mọdụ nata nwa m agbanata sọsọ ihe mmadụ ga-asị ka ọ na-eche ọ nọdụ echele ọdịmma nwa ya akụgbuo nwa ya ọ chọrọ ịma ihe ọma bụ kedu ihe ndị mmadụ ga-ekwu nagharịba o wee mechechi etechecha aka o wee kweta ihe mamụ ya gwara o wee nagharị ọkwana ya elukwa ebe ahụ ọ na-asụkwa afịa na-aga ebidokwe duga kakpi ya fa na-eme nnọọ katan rat ihe a ka emelite fa ebikwaziele n'ụlọ ọ dịka ka mmadụ ebire mmadụ nọ n'ụlọ ma mmadụ akọ ihe a ka ọnọdụ a ka fa na-abụ nọ o wee luo ofu mbọsị di ya wee je na-akpọghị shọpụ ozugbo ọ na-akpọghị shọpụ o wee ruo jiri ka iro ka oke osisi wee daa kịtịgbu ọkwa ịmụ na-agụ David and Goliath si anụ ọgụ David wee gwa Goliath katapọtụ ka ịkpa Goliath wee mee gbodo ka igbo mgbe ọ dazi ka eji ekpọ nwunye si ya na di gị rojiri ka oke osisi wee daa ka ọ bịazi o wee chịkọrọ foonu bulu ego wee na-agbaghalị dim ọ na-agbaghalị ihe mezini bụ foonu ya na-ada garangara o wee bụ nọ ụmụ nwa nya ụmụasa ndị ya na di ya na-eli enyi na-akpọzi di ya Facebook Chegoli Hotel ebe fa ga-eje na-emetụ ụwa mma di ya wee daa ihe ọda ọ bụzikwanụ na-anọ n'ihe enu ihe nwa wee na-eme o wee kolapsụ ihe o kolapsụ ọ gwasị na ọ nọ n'enu ihe wee daa nwụrụ meseji wee na-abata kata kọlụ na-akpọ o wee bụrụ ụmụasa ndị ya na di ya na-eli nwunye ya wee na-eresivuzi kọl a fama akwa na nwunye ya jizi fon ọ bụzialụ na nwunye ya na-eresivu kọl a Chineke ọ bụrụ gị nọ n'ọnọdụ nwaanyị a kedu ihe ị ga-eme ihe agbaghalụzikwa di gị ka ị ga-ejezi isi ụmụasa fabiazie dulie ka fa bugebezie nye maka ọ sizi na ka di etetezi di ya dị ozi ka mmadụ di ya dịzi ka nkịlịnka ụsụ di ya dịzi ka nkịlịnka ọgọdọ ifu gị onye jezie kpọọ ụmụasa ka onye ka gbaghalụkwu ya ọ bụrụ nwaanyị aka ga-agbaghalụkwu ya n'ihe nke afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka m si ewetela ụlọ ozi ọma gị na anyị akala ịfụnanya ma kesakwa ka ndị na-amara wee malụ ndeewo.